Learn subordinating conjunction. In Igbo, it means Njiko nne na nwa with example until. Until in Igbo means Ruemgbe. Ruemgbe. Let's see it in sentences. Igbo, English. Number 1 sentence says, ị ga na-aga rue mgbe ị garuru ụlọ akwụkwọ ha. Ị ga na-aga rue mgbe ị garuru ụlọ akwụkwọ ha. Meaning, you will continue going until you reach their school. Another example, ha agaghị alọta ruo mgbe ha mechiri. Ha agaghị alọta ruo mgbe ha mechiri. Meaning, they will not come until they close. Another one says, ọ gaghị eri nri ruo mgbe o mechara ebumọnụ. Ọ gaghị eri nri ruo mgbe o mechara ebumọnụ. Meaning, she will not eat food until she finish fasting. Another one says, ọ gaghị abịa ruo mgbe o dere akwụkwọ. Ọ gaghị abịa ruo mgbe o dere akwụkwọ. Meaning, she will not come until she writes. Remember, our conjunction here is until. Until in Igbo means Ruemgbe. Ruemgbe. Like and share our videos. Follow us for more. Bye.